ya bụ ngwa ahịa Olisa na-elekacha ahịa ọ na-elekacha dị ya. So enwere m time ije calculate ya for now. Ya bụ ahịa ọ na-ele ya dị holu ngwa ahịa o nwere na shop ma leda ma ihe na akpụkpọ rọba. So n'idoro m because it's in office but I need to meet movie on I calculate for now. Good. So I hear on already. Yeah, chop on a Bosahia. No package store on a back here. Yeah, Bumba here. Yeah, Bumba here. So I thank God yesterday na ahịa ka ọ ga n'ọgala ahịa na ya ebe ahịa ka ọ ga because I'm so worried ọ gwara m ebe ọ ga so well any problem with him that now as ọ na-atụ my problem which I keep on saying ya bụ ụmụ ngwa ahịa ya chọp ya bụ ahịa ọ na-ele ya bụ ụmụ ahịa ọ na-ele ya bụ ngwa ahịa n'idoro ijekwubi ya ọnụ enwere m efe ijekwubi ya ọnụ na Olisa akwụkwọ adịcha ebe a ego one ka na-elekecha ụfọdụ esi na gịnị mee enwe nke 15,000 the lowest price bụ ego 3,000 okay good. So ndị ọha nga bụ ya ndị a bụ ndị paakị na stọọ nwasị ya ka ọ pụta ya n'ilo ka awụsa ya nwa ndị paakị na stọọ. So otu ọ si dị ya so ka m mee video of everything nwere any problem nwere ya na-enwe church like that na abụrụ asị ọ na-atụ ya bụ chọp ya bụ ngwa ahịa ọ nwekasị